ebe a nụnwa bụ Lọkpanta, ebe a ndị ugwu ji wee mere Luga nke Ọji Ụzọ Kalụ kwuru na o mere ha Luga na 2001. Enwere some area ebe a kịta bụ ebe ndị Igbo nọ, ebe a part ebe ndị Igbo nọ ka a bịara on 16th of July 2022. Onweghị onye a gwara na ha na-abịa, ewee ha jide ebe ahụ ebe ndị Igbo nọ wee kwatusie fa niile overnight. Onweghị onye a gwara. Ụnụ ị na-afụ ebe a kịta, ụnụ ị na-afụ ebe a kịta bụ 2-story building lodge na onye Igbo, onye obodo ahụ, onye Lọkpa a na-akpọ Boz. Ihe a bụ 2-story building, mana ịfụ ya ị ga-eche nọ bungalow. Bulldozer ya rịrị ya enu na-egbughị oge kwatusie mebisi ihe niile n'ebe a. Ebe niile ndị Igbo nọ akwatusiri ya wee hapụ sọ ebe ndị ugwu nọ. Ọ iji gwa ụnụ na ndị a nwekwara ihe ha na-ebu n'obi, because na ha chọrọ ka ọ bụrụ sọ ha nwabụ ndị ugwu ga-eme ọkụpai dat Lọkpa niile, dat gariki Lọkpa niile ahụ, because na o dogo anya na ebe niile ndị ugwu nọ enweghị onye metụrụ ya aka, mana ebe ndị Igbo na-akwariri ebe a niile nweghị oke. Ka m gbagokwu agbagogo ụnụ fụ na ọ bụghị obere ife, ọ bụghị obere ife. Ha jọsụ rịpịa ihe niile, onweghị onye a gwara, onweghị onye a gwara. Ebe a ebe ndị Igbo na-achụta ihe ha na-eri, ha na-eme biznes. Ndị Igbo nwegasịrị shops, ụfọdụ na-ele mmanụ nri, ụfọdụ na-esi nri, ụfọdụ na-ele ife dị iche iche, mana ha bịa kwarie ya na-agwa ha ebe a niile. Saịdị a bụ saịdị ndị Igbo nọ. Ịma na gariki Lọkpa erika, ụfọdụ ama ha ka ọha. Ihe a bụ almost a village ka Ọji Ụzọ Kalụ nyere ndị a, ịghọtago. Mana this very place m na-egosi gị na ebe ndị Igbo nọ. Ọ bụrụ na ngaba na mgbada na efu na ebe ndị ugwu nọ ha na-ele efi n'ihe niile, nweghị onye metụrụ ya aka. So ya bụ ife bụ nnukwu ife na-agba anya mmiri nyere anyị nwa bụ ndị Igbo. Ọ bụghị obere ife. Anyị enweghị ọnọdụ n'obodo a. Ihe ndị a ka m na-ekwu wee sị, kedu mgbe ihe a ga-ebe? Unu afụrụ ya, unu afụrụ ya, unu afụrụ ya, unu afụrụ ya. Ihe anụnwa bụ ebe ụmụ Igbo na-eri nri ka ha bịa kwalisie. O Chineke, kedu mgbe ihe a ga-ebe? Ụfọdụ na-akọ akụkọ 2023. 20 gịnị ka ị na-akọ? 20 gịnị ka ị na-akọ? Ndị egbuo